ndewo anyị alọghachitara anyị na-ekelekwe gị na ka nọnyekwara anyị ugbu a tupu anyị aga ezumike anyị gwara gị na anyị lọghachita na anyị ga-eleba anya na obodo ndị a bụ obodo ndị na-enwe ọgbaghara ebe a na-egbusi ndị mmadụ ọrụ ebe anyị ga-eleba anya ugbu a nwanne m nwoke ị ga-ahụrụ na ọ na-atazi ka ijere na mkpụrụ ụbọchị ole na ole gara aga ihe a na-anụziwu na egburu ebe a ile anya ndị gọọmenti etiti a na-enye dị ihe ndị bekee na-akpọ ọtọmatum na-asị na o nwere ebe asị ndị mmadụ ha mee gịnị kwarapụ biko ị nwere ike dịka ndị na-anọnyere anyị ha nwere ike na-asị ọkwara obodo anyị bụ Naịjirịa ka ihe a na-eme ebe ole ka ihe dị otu a na-eme ịkpọtụtụrụ anyị aha ebe ndị dị otu a o nwere steeti nọ na Naịjirịa taa ọ dịrị mfe ọ hụrụ ma ọ bụghị ndị ogbu mmadụ ya bụrụ ndị ntọ ọ bụrụ na ọ bụghị ndị ntọ ya bụrụ ọgụ ndọrọ ndọrọ ọchịchị mmadụ na-anwụ ka ọkụkọ tupu ọkụkọ anwụọ o nwere ike ruo na mmadụ gburu echu iri o nwere ike ruo na oyi o nwere ha ndị be anyị na-akpọ ọkụtum oyi bere ọkụkọ onye ahụ nwụọ mana nke mmadụ gaje n'ụzọ ịnụ na ebe gị na-ehi ụra ọ rụzie kparapụ unu dum nwoke tinye isi ebe a nwunye tinye ebe oge ụfọdụ ị ga-ahụ nwa gị ego ụfọdụ dịka m kwuru na mbụ nwata ga-anụ egbuo nne na nna ya n'ihu ya dịka nke anyị ga-eje ebe ahụ nke nwoke onye civil defense a Jumbo ya na-anụzi na o nwere ọbara mgbali elu ọ na-arịa ọbara mgbali elu no mbanụ unu gburu di m n'ihu m okwu egharamegha abara n'ime ọ dị mmadụ Chineke ekere kpọọ nwa ya na nwunye ya ka ya nọ n'ihu ụmụaka ya gbuo akọwala ihe ọzọ nke aga Anambra steeti ọ dị mfe na mbụ ha na-anụ ndị ntọ ndị kidnapping tupu ha bịa hazie nke ugbo ozi ndị buru ehi bịa egbusia mmadụ ewere ebe ị kụrụ ihe iji enye ụmụaka gị nri akụmakụ ihe ubi gị ewere ehi bịara isi ya isi ọ gịnị na-eme egbutu onye ahụ ụmụ nwaanyị akpọ ha n'ike ọ bụ Enugu ọ Ebonyi ọ Katsina ọbụna dị Katsina ebe onye isi ala si bịa Kaduna nke ha na-akpọ ya aha nke emecha na onye nwoke na-achị steeti Katsina bụ El-Rufai si na ya Kaduna na ya werele ego nye ndị ahụ na-egbu mmadụ si ha egbuzina na ya wụ ndị mba ọzọ ihe ahụ ihe anyị na-ahụ n'obodo anyị bụ Naịjirịa ịma ndị na-egbu mmadụ gị ga-anye ha egosi mgbe ha egbuzina mgbe nna m o zuola biko ị hụrụ eke na-abịa elosi ọkụkọ gị ga-rụọla eke ahụ ụlọ si ya mgbe ya eweli iwe ya nụrụzi ebe a onye na-eme na Naịjirịa Plateau steeti Rivers Zamfara ozi nke na-ewu ugbu a eji anyị na onyonyo TV ndị agha ụgbọelu ebe ha tụrụ bọmbụ oke amamihe na grafik ọkwa ya grafik illustration ha na-ahụ ka ebe smoke onweghị anyị na-ahụ anya echikwa ndị abịakwa gbuo mmadụ ọzọ chere nwanne a na-egbu mmadụ abụrụzie nkịta ewu oke dịka m na-ekwu ya agụ ụmụ anụ n'ime ọhịa a na-egbu ihe a na-eri ihe ọbụla ha na-egbu nke ha na-eri agụ maọbụ ọdụm gafewe ebe ọ na-agafe hụ oke ọ bụrụ ma oke awụghị nri ya ọ ga-egbu ya ọ ga-agafere chọwa nke ahụ bụ nri ya egbu ya ihe okwukwere gbuo ya oke ya rie nri mana ebe anyị n'ala Naịjirịa na igbu mmadụ ọ na-atọzi ndị mmadụ ụtọ ọ bụzi ihe eji anọ ọdụ eji ndị ntọ na-atọ mgbale onye isi akwa Federal Fire Service ka ọ gịnị nke Lagos steeti a sị na atọrọ n'ụzọ Ekpe o nwere mgbe nke a mere na ụzọ Kaduna wụkwa onye nkara aka na gọọmenti nke ahụ a na-ekwu nwoke ma ọkpara Bade Vice Marshal a na-ekwu na onwe bụ onye ruru ọkpa nwoke ahụ ruru na ọchịagha nke Naịjirịa
egburu ya kedu maka onye nke ọzọ kedu aha ya ahụ Alfa kwado aha ya o nwere nke ọzọ egbuburu ha tọnye n'ime ọmị gị ji marasị ọ bụrụ ma agụ iyi na-ata akwa nke ya ọwụzi mgbere ka ọ na-ego eri anụ ebe ọ bụ na ndị ukwu na-anwụsị ọwụzi mụ na gị abụọ na onwe ya na-eche anyị nche mana ile anya gị hụ na ọ na-adị ka ọwụ ihe mgbagwoju anya n'ihi na ọ bụrụ na ile anya dịka ị na-akpọtụ aha na steeti mpaghara steeti ọwụwara ihe dị otu a na-eme gị ma na o nwere onye ewepụtara ka ọ na-elekọta obodo ahụ ka a na-akpọ onye gọvanọ ọ wụ eziokwu ị gaghị asị maka na ewu gọvanọ onye ọbụla wụ gọvanọ ihe gbasara sekuriti ihe gbasara nlekọta nchekwa obodo ahụ mere gịnị nọ ya n'aka ọ wụ eziokwu na ihe o ji arụ ọrụ ahụ anọghị ya n'aka ọ ga-esi na gọọmenti etiti nke bụ federal gọọmenti mee gịnị bịa dịka ile anya ị ga-ahụ na e nwere ndị uwe ojii ezitere ka ha rụọ ọrụ n'obodo nwa onye a na-akpọ kọmishọna polis onye ahụ na-akpọ kọmishọna polis ga-asị gị na ya ga-anara ikike site n'aka gọọmenti gịnị etiti n'agbanyeghị ihe dị otu a o nwere mgbe e nwere ihe a na-akpọ ndị bakasi akwana Abia steeti na Abaghị a na-akpọ bakasi boys ebiala anya na ebe a ndị Yoruba ha enwe ndị a na-akpọ ndị OPC wu ndị na-eche nche ọwụ na-echere na ebe ọwụ na ndị na-elekọta obodo anyị ya bụ Naijiria na-akpọ ndị security agents na ebe ha na-agbazi onyụpa onwe ihe ha mara ha na-emeziri anyị ọwụ na-echeghị na ndị gọvanọ steeti ọbụla ga-anọ ọdụ kpọọ ndị ha si arụ ọrụ kpọọ ndị dịka a na-akpọ ndị stakeholders ha nọrọ tikọta isi chee otu ha ga-esi mee ka ihe dị otu abịa na njedebe n'ihi na ọ na-adịzi ka ike ọgwụla ndị ọchịchị etiti ime ihe ha kwesịrị ime. Eze ịkpọrọ m ka m bịala gị ọrụ aje m ije kọọla gị ugbo n'ubi gị nkịsị m ejile mma nke m mejile ọgụ nke m mbịa ị ga-enye m ọgụ nye m mma ma bịa gị were mma na-adịghị nkọ nye m were ọgụ na-adịghị nkọ nye m ka ezi ihe ị chọrọ ka m mee ihe m chọrọ ka ime wee gwa m na mma na ọgụ ahụ adịghị nkọ lekwa ihe ị ga-eme ka ọrụ ahụ gaa n'ihu ijele m ọrụ ịkpọọla m ọrụ si m mejile mma bịa ka ihe m ga-eme nke a bụrụ otu ị werele si onye awụ ka ya na-akpọ ya na onye isi nchekwa ndụ na ihe ndị ọzọ n'obodo na steeti gị were onye isi ndị uwe ojii dọta ebe ahụ onye isi ndị uwe ojii ahụ onye gọvanọ bịa sị gị lee ihe na-eme esi ya chere ka ị gbaa ka ibu ụzọ kpọọ onye isi nke ndị uwe ojii nọ n'Abuja bụ inspektọ jeneral ọ bụ inspektọ jeneral ga-esi Abuja zizie ozi si mewe ka ị na-eme nke a bụrụ otu ị gafewere n'ụzọ hụ ndị na-alụ ọgụ ya bụrụ otu onye uwe ojii na-agafe ọ bụrụgodị nke a na-akpọ ndị mopol ọ ga-etinye aka ọ ga-asị gị na onwe onye ziri ya iji nke a mara ihe na-eme na steeti mana ha hụ ndị na-agara ụwa ha gbagbuo ha n'egbe onye na-ezi ha mgbe ahụ n'ihi na o nwere nke mere na Lagos na nke gara aga onye ahụ akpọpụtakwara ya na onye polisi etiri yes akpọpụtara ya onye ahụ na-agara ụwa ya gara ile bọọlụ ha gbagburu onye ziri ha ya ruo ebe onwe onye na-ezi ha ga ebe ahụ gaa mee ihe ha kwesịghị ime ha na-egbu ndị mmadụ ha na-ekwu okwu ya enyere gị anụ dose anụ ahụ enyere gị na-ata ya ka ihe otu obodo ta dị mma ekwesịrị ilepụ ha anya ahụ onye m ji na-ekwu ekwesịrị ilepụ ha anya ebe ọnwụ na ike ịrụ ọrụ adịghị ha onwe ihe ha na-eme ilepụ ha anya chọọ ụzọ ọzọ a ga-esi mee ka a na-echekọta obodo n'ihi na ndị mmadụ na-anwụ ọma anyị nwụchara ya amazi ha ga-eme onwe ihe ga-aghọta ka ihe ọwụ ha na-atụkwa ụjọ ya bụ na ị ga-aghọta na ndị ịkpọga ndị bakasi nọrọ n'Abịa nọrọ na Anambra ma ndị OPC nọ na Lagos ugbu a mana gị na-ekwu okwu ma ndị OPC na Lagos na ala Yoruba o nwere oge ha bịaziri ọrụ ma mụ na gị zọrazie nwaanyị o nwere onye anyị chọrọ ịkpọta nwaanyị anyị na-akpawa iko ọ bụrụ ma m nwere onye bakasi ga-abụghị ịnọzi na nsogbu ndị uwe ojii a na-eme ya ugbu a
ndị mopo obodo a na-eme ugbu a n'ihi nke azi oge ha na-emechi ihe ndị a niile ọpọ na ha na-eme ihe ndị a niile onwe ihe ha na-arụ ihe m chọrọ ka ịghọta wụ na ndị a oke ọ bụrụ na ị nara Abuja ma nọ na Lagos dịka anyị si eme ha anyị na-eme ma chọọ ịkpọ gị sị nwanne m Chris ị ga-abịala ọrụ echi ọ ga-ewe m nkeji ole iji nata nsogbu ahụ ọ gị na-ahụ ya etu a ọ ga-ewe m nkeji ole ọwụ otu a ka o si aga ịnọ ebe ndị mmadụ na-anwụ gị nọ ebe ị nọ ị ga-eme ihe ị kwesịrị ime ma ị ga-eme ihe ị kwesịrị ime ihe a ga-emewu gị ime gịnị gị kpọfu ebe ahụ n'ihi na ihe ndị a na-eme ugbu a ọ bụrụ na a hapụ ya otu a ị ga-anọ ha egbucha ndị mmadụ niile nọ n'obodo a onwezi onye ga-anọ n'obodo a n'ihi na ọ na-adịzi ka ngwale n'anya n'obodo anyị bụ Naijiria taa ọ bụrụ na ile ihe mere na ole obodo a echefuru m ahụ ebe m chọrọ ịkpọ na nke mere n'obodo oyibo n'oge gara aga ọkwa na mbido ọnwa a ebe e gbuchiri ndị mmadụ ịhụrụ na ụwa niile na New Zealand obodo niile na-eme gị na agbagara aghara mmadụ olekwana ka e gburu lekwa ihe a na-egbu n'obodo anyị bụ Naijiria kwa ụbọchị ị gaghị anọdụ ma ọ wụ onye isi ala ma ọ wụ onye na-esote ya ma ọ wụ onye nke ọzọ ma ọ wụrụ gọvanọ steeti apụta kwuo okwu maka ya ị gaghị anụrụ ihe ya gbasara ihe ndị a ya dịzie ka ihe ndị agha na-egbuzi ka ha gbuo ndị mmadụ gọvanọ steeti na-apụta mana oge ụfọdụ ha na-apụta mgbe ole ihe ndị a ụcha site na ndọrọ ndọrọ ọchịchị onye na-achị steeti nwere ike o chela n'obi ya sị ọwụ ndị na-agba ya mgbe okpuru ndị na-arụ ya aka n'ihu na-adọ nsogbu a ga-emezi ọ ga-apụta for the fact na iwu onye n'ebe ahụ nọrọ ebe ahụ ma i chere ma iche gị nke ahụ assumption ọ ihe na-akpa ya nke a ihe mmadụ chere n'obi ya dịka ndị okwu oyibo si ekwu ị ga-apụtarịrị ikwu okwu gwa ndị mmadụ ihe na-emenụ ị ga-agwa ndị mmadụ ihe ga-emenụ ha na-ekwukwanụ ha na-ekwu nke a na-eme ugbu a mmadụ na-ekwu ndị ekwuola gwa m ndị ebe ndị ekwuola onye isi ala ekwuola na ebe ole ekwuo ya o nwere ebe o jere na tupu ihe ndị eme jide okwu gị ebe ahụ n'ihi na ihe a na-ekwu mgbe ọ gwara n'obodo anyị bụ Naijiria ihe a na-emewu gị a ga-ekwu anyị ga-achọta onye ọwụ anyị ga-achọta onye ọwụ anyị ga-achọta onye ọwụ mana emechaa onwe mgbe a na-achọta anyị ga will be brought to book nke ahụ aga ọgwụkwọ ọnụ ka e kwuru biko anyị ga-aga obere ezumike mgbe anyị lọghachitere anyị ga-aba n'ime ihe mwụ ihe ndị gọọmenti kwesịrị ime ka ihe dị otu a ghara ịdị ọ bụrụ na onwe ihe ha kwesịrị ime ka ihe dị otu a ghara ịdị ha na-eme ya ọ bụ ihe anyị ga-eleba anya ma anyị lọghachita ezumike a agala ebe ọbụla